Amigo. Nna. Oi. Mama ya. Kwa kisi kweji. Nna. Olha que trabalha no outro. Se cá mano, calo não go bucanja. You say you tranquilo dia ya o bloco ki nedo. So you know go bucanja. Ki a ku no ki na wo no to. Onye bakari ibia. No so to to. De ba na fre mo na tira fo no so. Ndio go si potram no to guy. Mo no riwe go ka riwe. Ndio go si potram no to. Eh? Atutam mo na no to. Obodo na buari so bu si mo mare na eme ka akpọ ogo kunni. Mbane. O gi fu ni go ni o. Kam go do onwo gi down post. Ngo bele nro ho ya kam go di. Obodo adị ọmụma ichekwe mgbe akpọrọ ga-akpọ n'ozu oro onye na-eri m. Ndị be anyị. Amen. Bịanị ka rie nri. Otu a ka esi edebere ya mgbe ahụ, edebe ya n'ụtụtụ, edebere ya papa gị n'ụtụtụ. Isoro eji ụtụtụ rie akpụ. Anyị nwa bụ ndị na-abụ ụtụtụ akpụ ahụ anyị fie rie ya n'ụtụtụ adị very happy. Amasịkwa di esikwa n'ụtụtụ ahụ sef. Ekorogodi elu ya ụtụtụ. Ha. Akpụ ụra. Ofe ọgbọnọ ka unu si. Ofe ọgbọnọ na akpụ ogajigodo uche na ya n'ụtụtụ ofe ọgbọnọ na akpụ ihe ọgwụ ụra dị ya oge agụ anyị iri ji ruo ụlọ akwụkwọ agbasa akwụkwọ agbaga na agbasago isi ofe egusi ahịsịrị ha ya mgbe ha na-erila eri na-aba asịrị na ofe agwụla ya ha na-adị agwa ndị mmadụ na ezinụlọ mụrụ ụbara nwa na-erikọrọ ofe ọgbọnọ ya na ezuzi ya na ezu isu ya lele ụtara onye ka obu ibu ahụ isu ya lele ụtara ọgbara aha bụrụ isi ya eji azụ nwa ịgbara aka tinye n'ọnụ ụfọdụ ọbụla na-azụ nwa ya hụrụ ụmụ ya dị ụbara na-esigara ofe ọgbọnọ ka o zuo ojekwa ime tii ọ na-agba tii ha na-agbawa nke a na-emere anyị mgbe o mere tii a na-akpọ pronto tii ebe mgbe ataghị agaghị ya n'ime dị ime ihe ahụ mgbe ụfọdụ ọhụrụ nke a na-akpọkwa liptin kwa ọkadị abịa were liptin ahụ mgbe ahụ mma ya were ya were anyị na dị nri na mmiri gbajuo mmiri n'ihe were atụ ya ọtọ ọnụ ha n'ozugbo ihu ya chi ga ha na-ebu ọ na-ekpo gwara nke akpụ na ofe ọgbọrọ n'ụzọ ụtụtụ a iribe ya richi rahụ ụra na nakwasịghị anụ ijikwesi ọkwa anụ osokwa na-emere m atrat lekwa ụdị ngwodongwo anụ igbuchiri iji isi ofe dị anyị omesi na iji ego ọ dị ya ego dị ya dị anyị ọrụ ebe na-eji ego ụdị saiz anụ o ji isi nri bịa otu ụmụaka dị na-ekpọ ka ị na-egbu anụ otu ọkwa ya legodi na ya ọkwa ya ị na-ebe ọ dị ya dịkwa n'ime esi ebe ofe ọgbọnọ ụmụ nwoke egekwa ibe ha ahụ owo ọ na-akarịla anyị bịa n'irie nri na ahụ bịa n'irie nri ọhụrụ anyị richi ya kịta na taa satọde ahụ ụra onye yi white ji occasion ọzọ ka ekiri ofe ọgbọnọ asụ mba n'oge yeri drọ asụ mba onugbu adịrị ya na ntị ọ ndị na-eriju afọ be ha na ha sụọ akpụ a na-eme na ya chi iri akpụ ahụ ndị a bụ ndị big mgbe a n'oge nke anyị na vileji anyị nwere akpa chọọ m iri akpụ ahụ ebe ekebe ha na chọọchị na nri ịmanụ unu nwe ya nke ka ihe eri anyị yeri rice adịa anyị yeri beans mgbe jana mara beans be kristiana unusie tikpe na ahịhịa ụgụ ka echi si anyị ndị a bụ ndị big
ọ nwere nke bụ na ha afụ dị eri nri ya afụ maka ya na-eme ka choice na nne iwu ị na-eme ekene choice ime ka ya chọọ agwa m ụmụ m ihe ọbụla esiri rie nye ọ ya bụ na na-azụ ụlọ azụ itoro oge ime ka choice igbe ahụ ma na-ekpatawala ego iwere aka choice n'isi owo maka nne ya ike na-erigodi ya kodi ntụ nke mmenwuru na nke m ga-enye nwu maka mmeghe enyegbu ga-enyegbu nwanne nwoke si ụmụ ya onye chọrọ inwe comfort obu onwebe comfort mana na biya kịta onwe ya dịka no comfort na biya no comfort no enye nwanne ya no comfort no abụọ onye ọbụla enwebe comfort n'ime onwe ya iwere aka gị by then iwere aka gị comfort zuo onwe gị mana ọ bụrụ maka biya ọ ya maka na comfort ọ ya ga na comfort na biya unu ejikwa ice fish wee sikwe manụ niile atikwa fish ihe a na-esi ugbu a ịmara anyị na-esi n'ụmagị no spices ọ na-ebuzi oke itinye anụ na azụ oke n'ụmagị no spices omezi itiezi anụ na azụ onwe ụtọ nọ ka esi esi ya mbụ bute ogiri were ọnọfụ ogiri tinye ogiri ahụ atọkwana na adịmanụ tesi ogiri ogiri 100 naira ka ị na-achọta esi ogiri 50 naira na ihe etiezi nke 100 ije tụchara isi na-achọta esi isi iti ogiri ka ịnụ tesi iwepụta ego ogiri otu eyi si ewepụta ego ego anụ weregodi ogiri 1000 naira si ofe ka ị maa mọna ya anụ tesi ogiri ibu nke 500 enu tesi ogiri iri bara panụ ibere ire enu tesi ogiri ebigo ya akwọ ọgwụ ụra ka anyị na-aṅụ ya tata bụ ụbọchị ezumike yes so anyị dịsie kịta taa Saturday jezuo ike sabbatical day ụbọchị ezumike keep the Sabbath day holy ị ma na ọta jugodi ya pastọ gị ihe o ji wee wepụ ya taa ijugi ya pastọ gị na gere ihe o ji wepụrụ anyị ebe osisi gụ akwa ya pres oge eji agba egwu echi okwuchukwu niile ha na-eji agbacha okwuchukwu mgba mee ya anti onye kwuru okwu a bụ Chukwu ọ Chukwu kwuru ya ụbọchị nsọ ndị so n'ọnụ onye Jehova wee pụta ọ ya kegidere mmadụ nke na amamihe gara wee kekọcha ihe niile o nwere ka o kechara mmadụ kwa mmadụ ka o kechara regret by yourself webe si ya ezu ike ụbọchị okike mmadụ ezughị ike mbọchị okike ya maka ihe na a na-agba Chukwu mgba na-agba Chukwu mgba na take time na take trouble maka na a na-agba Chukwu mgba ahapụ nke a Chukwu kwuru tii nke ha na-eme ihe Jehova kwuru tii nke ha kwuo ka ọ ga-esi dị kọwaziere anyị rizuru oge eji abụzi mbọsị ụka ewere nwekwa ekpube ewere nwe emume ha na-eme wee sị ka ewerezie ya ka wee tizie na emume nke a mgbe ọ bụla anapụta na ha ewere gbana emume nke a na-eme bụ emume ife arụsị ewesị ka were ya were febe Chineke ma niile efe mana na-ede ihe a kpọrọ ya bụ Sọnde o nwere ndị nwekwu ya Sọnde ụbọchị ofufe anyanwụ o nwekwa ndị nwunye mana Chukwu gwara gị n'ọta eju o jiri ọnụ ya agba gị onwebeghị mgbe o ji chenji nke a ọgwụ bile na-agụ ọbịrisipụ na-asị irichana ihe niile Chukwu kwuru ha ruo ha mee ya anti mee ya anti that is antichrist mana onye na-ekwu okwu otu a nsi ekwu na ma ihe a nkọrọ kịta ha nọrọ ebe ha na ozugbo ha agbagba ya tako maka ha mụ na-eziokwu asị gị na-ekwutekwuru onwe gị abụmọnụ mana ha mara eziokwu mana ihe ha mara eziokwu na ha ejetiriri gị ya n'ụzọ nke ha o nwere ihe kwesịrị ime ka ọ gbanwee na ya abụzi taa ụbọchị ezumike ọ dịghị mana ha ga-eme ya ka ha wee mee ka ya chọọ na ha na-agba Chukwu mgba ya kpatara o ji wee bụ na Chineke bịa chiba n'ozuzu oke
o nweghịkwa onye ọzọ ihe niile a gara ekwu ga-abụ n'aha Chukwu. God ya nọ ya ga-abụ everywhere. Nga ọbụla ị nọ nyawa. Ebe ọbụla ị nọ ofe afa. Nya ka o jiri sị gị na mgbe ya ga-abịa ọzọ na ya na-abịakwa ọzọ na iwechiyata ntọala David nke ahụ furu efu na ya na-abịa na iwechiyata ya azụ. Gịnị bụ ntọala David ya? Ma ọ sọ gị na ọ ga-abịa. Nwachukwu gịnị bụ ntọala David ya mbido gboo David mbido gboo usoro David ka esi efe Chukwu. Kedu usoro efe Chukwu David ya? Ọ sị na ha emebighị ya. Ole ndị emebiri ihe ahụ ka ịnụ n'ọnụ m taa. Ntọala David ọ na-achịata azụ. Ndị ọbụla ga-ala n'okpukperechi nke ha. Anyị nwa na-ekpe n'aha Chukwu okike abịa ama. O kesịrị ụwa niile. Ọ sị na ya kere ụwa niile were chi ha ga-efe dị n'iche n'iche were nyesịa ha, mana unu wa bụ ụmụ Izrel na mụwa ga-abụ chi nyere unu. Dị ma ọ bụ ịmara ya salvationist of the Jewish alone. Onye na-emezikwe ka a gbasaziri ya mana anyị na ya nwa ya bụ chi dịrị unu nwa mana mụ ya enyecha ndị ọzọ niile chi ha ga-efe, mana mụnwa ga-abụ chi dịrị unu. Mana taa chi ndị mba ọzọ ahụ ka anyị na-efezi, chi ndị mba ọzọ ka anyị na-efezi. Nwaanyị ahụ eburugo chi obodo nna ya bịa ilesi anyị ebe ha si. Nwaanyị n'akụkụ nụ ya nọọsị iwe na-agbakwa ha mba iwe na-enwe onye na-enwe m ike igbe mkpa ọ bụrụ m debere ya o Chukwu nwe ya. Mana ihe na-ekwu ugbo ihe a na-achọpụtasị anyị ga-agbụ na mgba mkpupe onwe ya karịrị Revelation. Ọ gwụsịa ha dị ekwe eje ebe ahụ. Ego niile ya ego enu gụọ n'ụwa gbajiwe ego dị na Revelation. Mkpupe onwe ya karịrị mkpupe n'ihe ọbụla mkpupe. Enwe mmiri ahụ nwa Abakaliki. Mana mmiri a bụ the best so far. Mfunugo na mmiri Braiko onye ọha ọfịa agba. Adị m aṅụ mmiri ọzọ na-abụrụ ya. Ọ kwụrụ m ụgwọ mana mmiri ekwu maka mmiri a ọ ihe ọma ndị Igbo na-emepụtachi. Ya soro ihe ọma ndị Igbo mepụtara. Onye akwụ m ụgwọ even onye akpọbeghị na fon even o butewere m mmiri a ebe a ofu paket mana ana m aṅụ ya maka na ọ mara mma. O jere ịrụ ya rụọ ya ka onye ọcha ga-aṅụ ya onye Igbo aṅụ ya standard. Mgbe m jere wee fụ ya na Lagos ka mma na ọrụ gaa Abuja fụ ya ka mma na o melitewe. Ọ ya dị mma onye ejenwu competition na Port Harcourt na Abuja. Kwefere Braiko efu ya gori ime nwoke chọngori ọ bụrụ ụmụ onye m ego mba mmadụ m egwogodi gị asị ihe onye Igbo mere mara mma. Anyị fụrụ ụzọ ọrụ ya nke ọma. Onye Igbo nwere mụrụ na Delta steeti saịdị ya otu ivi m dịkwa ka ọ dị. Ifu na ebe ọ bụla ị nọ you can invest. Ya bụ na ihe na-eme na-aga aga n'eziokwu were sochali okirikiri ala Igbo be anyị ebe anyị nọ bụ Igbo ịghọtago n'eziokwu. Nwunye gị atara ya gbanwedịrị nke afọ ericha a na-eji otu eri akpụ maka onye nwụrụ ndị nke ori eji otu eri akpụ maka ịvụrụ nke ị na-eri ọ ka o si dịrị onye